Nụrụ di o, mana di afọ ya nụrụ nọọ enyi mamia ịghọta na bụ ife fụtalụ nyanwa wee gwa mama die wee bịa fịa fụsị anya sị na ya dụ mma ya gụsịala akwụkwọ nọlebe nna ya chọta ọlụ na-alụ do hapi mana dịta etu esi wee zụfa na mamia na-eme ọfụma na-ejife amatụ onye chọrọ nwaanyị asị anya jebe befa ịghọta na ọ sị bụ na ya bụ ada o, ya nwekwala enyi nwoke chọrọ ịnụ ya o. So onye nke a wee bịa magonu ka ndị be anyị si eme onye aka siri ike ka a ga-asị gị soro ka ị wee nyelu famili gị aka. Ọ sị bụ nne na ọkwa na ya nwaanyị a wee bịa wee sị ya ee na ọ chọ ka nwa ya nọbịa ya wee sị ya mba na ọ bụrụ gị nwa ga-anụ na ọ bụ na nwa gị chọrọ ịnụ m na o kwesịrị ịbịa mfe ya anya. O wee si oke na nsogbu adọrọ na ya ga-agwa nwa ya ka ọ bịa o wee jewee gwa nwa ya nwoke wee bịa fịa laiki anya sị na ya topụrụ mmadụ na ya malụ mma nwaanyị na ya ga-anụ. So ụfọdụ abụọ wee kpaba o wee kpagide wee kpabie wee bịa mee gie wee dulie wee gbago Lagos fana abụọ bili. O sị m na ya gbara na dis guy ya bụrụ mmadụ na ya gbara na ọ just na-achọ nwaanyị a ga-edute ka ọnụ bịa ka isi wee luo onye a na mmadụ wee maalị atụ sị ya na o nwere ife ma mie ete ekere ma nugide dị emụtasị ụmụaka zụọ ụmụaka ọfụma. Ọ sị m na elu ọbụna di enwelu more than 100 friends. Na mgbe ọbụla Okeke akpọghị Okafọ akpọ ọnya and etu afọ kafa si aṅụ mmanya na-ejefa ṅụrụ mmanya Sizọf ṅụrụ mmanya Siza. Ọ sị m nne ife a na-eme na ya mara ife a ga-eme ya wee kpọọ di wee yọbịa sị na nkwụkwụ dị too much onye asịra gị akwụ na nkwụkwụ mana o nwere oge ọ ga-eluo in life ịma na inugo nwaanyị kwụsị nkwụkwụ. Ọ sị m na di ya chọrọ dị mma ya ewela aka nne ya ọnyacha wela aka ekpe ya ọnyacha. Olu one day nya wee chọ ka ya baa mba ịmagonu ka ya wee nyite onu ka ọma na ya dị serious. This man wee tụtụ onye ụlọ tụtụrụ ya ife anya acha red. Ọ sị ya na ọma stop ya life ya na ndị befe chọrọ ka ya nụọ nwaanyị na ya anụgo nwaanyị ya chọrọ mmadụ disturb ya o ya gbakwala ọgwụ ya ṅụọ. Ọ sị m nne ya wee ji nwayọọ wee sị na nwoke abụrụkwa onye a ga-amụlụ nwa o ka ji nwayọọ ṅụbagodu nnọọ ọgwụ ka a ghara ịdị ime ntinye adụshọ ihe ya fụrụ ihe a. Ọ sị m ihe a na-eme ya na-atakwa nwoke a anya ọ pụọ m ya batara mgbe ụfọdụ ya ga na-alalụ ụlọ na-akụwa n'otu di ya wee jelụ wee bata. Ọ sị m ikekwula ọtọ gwa ya na ya mara ife a ga-eme ya kpọọ mami ya gwaba mami ya gwasịa mami ya sị a jisi ike na dịpụkwana ndidi nọ idigide kịta o wee daba ajụọ mami ya na mami ya maala ife ọfụ na di na nwaanyị ọbụla can tell her story ọ hweghị ọta na before ihe niile wee dọ mma. Ọ sị ya ee na ọ bụ na ọ ga-ekwe ekita anya jisi ike focus ọ na-ịmụta ụmụaka ọ mụtazi ụmụaka ka ụmụaka ya zụbe ya ịmagonu ka onodo ụmụ ya anya na-etu esi anụ di. Ọ sị m nne o wee luo one day ya wee wenyitekwa onu ka ya baa mba bọsị afọ na ọ ṅụsịala mmanya bata dị n'elu na pavement gwọchisi ana niile. So ya wee pụta ụtụtụ wee kpochebe ihe a kpochesie gbe ya nọ nkịtị ojebe ọlụ chesie natakwa ṅụkwa mmanya again ya agba ya nkịtị si ka o luo weekend maka Sundays Saturday ka o ji aṅụ mkpayọ ịghọta na ṅụsịa ụtụtụ Sunday na ọ ga-alalụgide ụlọ afọ ejesi ụka bata sie nri bifo ọ ga-eji wee bini. So wee binie kafa na-eli na ya wee gwabịa wee sị na mmanya ị na-aṅụ dị too much na ife a bụrụ ife a ga-eme wụ na ọ na-agafezi level ya mere expect. Ọ sị m na that day ka this man kụrụ ya ife for the first time kụpụ ya agwụ n'anya. Ọ sị m ọkụsị anya ya wee bebe akwa besie wee sị na the next time ọ ga-akụkwu ya ife ya eje kpọọlụ ụmụnne nwoke na-abụ ka fa kụọ ya dugaduga ya trizkwana ya. O wee sị adapọsi ọbụna ya ga-anụ na ọ kpọrọ ụmụnne gwu ụmụnne na ya tili ife na bọsị afọ ka this marriage ga-end. Ọ sị m ka o tisierie ife afọ olukwa bọsị ọzọ ọ na-afịọchalafa ya nwee itinye ife si ụla ka ọ malịa ịghọtago na nnekwe enyi nwoke ka ọ na-abata ọ hapụzi anya mana enyi nwoke fụrụ ife menụ ya na ya na-aba wee kwube kwụsị magolo jibezie enufe babalụfa mba basị alụfa mba wee na mana ka ọ na-ana o weelu nọmba ya si emesie ka agwụ ya okwu si emesizi enyi nwoke wee kpọnya wee sị a na onwe ife a chọrọ egwu ya ya sị a kedu ife ọ sị a na din nwa na-anụ ya n'eziokwu na fa na-anụ di na nwunye mana ka agwụ ya eziokwu na ife di eji wee nụbịa bụ maka mami ya na mami a gwara ya na ọ na-akwụghalị nkwụghalị rinne ya chọọ nwaanyị yọta kịta ka chọọ nwaanyị a ga-eme ka anya makọnata ya ka eji wee jebe na village wee jee chọta and na-select family owners family ndị na-enwe ndidi rinne before di wee nụbịa ya wee tie di
this guy wee sị ya na ihe ọ ga-afụ na this marriage ka bụ ya na ọ ka na-ebido na etu o si aṅụ mmanya ka o si achụ nwaanyị ya na-ekpe ekpele ka ọ gara ibi nye ọya ịghọtago si ya na onye a na ọnụbugokwe nwaanyị na nwaanyị ekweri ọnụnụ even na ndị girlfriend ya na ọ na-etisife ife sef fa na-egbo na-ekpe na ọ dịrọ responsible at all mana ọ dị good n'ịkpata ego mana ọ kpata ya na ọkala na ọ ga-elisi ya n'ụzọ welie chụọ nwaanyị ya ga-asị anya na babe nne ya ma ọ bụrụ na this man tikwu efe again maka igbu egbu ịghọtago na ọ na-ewe iwe ọkụ andị na ọ mara ife bụ nwoke na nwaanyị ma ọ bụ iti ife na ọ na-ekwu ụmụ nwaanyị gwugwo like ọgbasa dị ya ndị enyi ya na ọ na-akọ ha ife anyhow this man wee gwasị anya ife a wee na ịmagolofa na abụ bidozie na-ekwu na fon this guy wee bidozie ebe ọbụla di ya nọrọ na-amụ ugbuli ọnụ maka o si eme ma ịtụnya na nwaanyị a si anọ the guy na-erekọdụzi na-esendeli ya na-erekọdụzi na-esendeli ya ifu na nwoke a bụrụ mmadụ na olukwuo na be ebe ọ na-aṅụ mmanya nọ na-eku nwaanyị n'ọkpa na-esusi ya ọnụ how bad ọdụ oluogwo ndị fana abụọ na-anya onyinyo si ya eni achọrọ ịnụ nwaanyị na ọmami ya fili dat na nwaanyị ga-aka mi ya down ya na-agwa fanafa chọrọ ịma ịbụ nne na ọkwanyekwugheli ọnụ si ama onwere ife n'ala akụ onwere ife n'ala akụ na onwere ife n'ala akụ na onwe nwezikwa ife ọzọ ị chọrọ gị jekwulu mama gị mami ya bụ mami ọgbakwa mama nke na mami ya na ọnya nwa n'ụbalị ya osi m nne ya wee buo ihe asị mba the last ife tilie olo Satọde o ji aṅụ mmanya aṅụ mkpa yọm ya da anata chete na ọ na-anụ nwaanyị nye jikwa yọ paakị ya ngwongwo ya ma ndị agwala ya na Mọnde na be nne ya osiba ọkwana ya o wee jesie wee nata wee chọrọ ya wee bịa n'ebe nne ya na Sọnde maka mgbe o ji wee teta ụla wee chọba ya jezie na ihe anya ọ bụna ya pakisịrị everything wee nata wee bịa yọba biko ya wee si ya mba ya chọrọ ọ sị m nne na ife ji wee wetara anyị this very story bụ na that guy nke gwala ya ihe ji wee nụbịa na etu dị esi akpa agwa na-abịala ya seriously na-ayụ ya sị ya na ya chọrọ ịnụ ya mana ọ bụrụkwa by force na ọ sị ya na ọ bụ na ọ ga-ebunwu the hit na yanwa na ọ dị very okay ịnala a good woman from somebody who is not responsible, somebody who doesn't want to take care of a good woman from that very person ịghọta na ya chọrọ ịma n'ifefa na-eme ka ọ bụ biznes ọ bụ na ọ chọrọzi o jebela onwe ya after all na ya nọ n'isi o apụ ịghọtago na ọnyanwa sef na ama na-eji nyanwa ma ọ bụkwa na ọ chọọ mana ọ na-agba ya na-edisturb ya ndị na-afụ olugo for this guy apụ ịghọtago maka na o kwuwezi so many things nwoke adị eti nwaanyị ife ịgbago so many things ọ na-ekwu ma etu o si ekwu okwu ma etu o si eme na love go this guy mana o nwere onye ọzọ nọ na pipeline mana still na onye nke a bụ ihe lili obi mana ife a na-echezi bụ ife ndị mmadụ ga-ekwu na etu ndị mmadụ si afụta ya ịgbagolo na ya agwago mami akọwasịala mami asị na bọọlụ dị na ngadi ọ bụ na ọ ga-ebunwu ọ bụkwa na ọma mbunwu na ife ọ ga-eteke ndị mmadụ bụ gịnị 1 month to 2 months akọba another thing mana inekwa anya n'aka nke ọzọ ndị mmadụ ga-ekwukwe di gị ga-ekwukwe di gị ga-egbogokwe di gị ga-agbadekwa o nwere ike ịgacha that far so amụrụ m at the end of the day bọọlụ dị na ngada gị ịghọta na but mụnwa amasị gị nọrọ ebe ịdịrọ happy bịaghara asị gị the circumstances iji wepụta na di bụkwa another story ọ bụ ịghọtago so oge nwa ka ọ dụ so nwanne m kedu ife ilo kedu ihe ọ dụgo ka this lady mee na onye nọbanụ the guy ka onye chọọ onye ọzọ daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ